at your bosom in Jesus' name. Jesus, my righteousness, I dare not trust my sweetest friend. Can we stand up? All right, that's all. In what I stand, all that I know, singing sound. All that I need, from the sweet promised land. All right, that's all. In what I stand, all all hearts be opened. All desires are known by you. We offer unto you our heart's desire. Everything that is in us, may you receive it back to yourself. Father, that you may teach us, educate us, honor your name in our lives, and may your name be exalted in our midst. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Can you comfortably have your seat? Sit down. God bless you. The topic this afternoon is beware life is too short. Beware life is too short. You will see the thesis and the antithesis, all of them point to one thing. That God is like that. Prostitution does not. I want to let you know that God has brought us to this life for a purpose, and I want you to achieve the purpose for which God has brought you. Immediately, you want to make up to Him. Nobody no candidate. Nina Chileke Mando, Tupu, Ubu, no Kerubu Abia. For this reason, just make a very brief remark. How many of you? Please raise your hand. If you were here, let me see you. God was there. It's in the hands of God. Can somebody shout hallelujah? Whatever you will be in life is in the hands of God, and He will make you what you will be. I want you to rejoice. Praise the Lord. For this reason, the psalmist, that is Moses precisely, he said, God, 1,000 years in your sight is like one day. In other words, God was not wanting man to stay for 80 years. So those of you that claiming that it is wrong, that's not what the man was saying. He was saying to God, teach me. Please draw near. I didn't get me. Omo, Ndiye, Ndiogo, Ikwilibe, Nkena Susana. Ugwa, Kai,
Karena sudah Yesus Chineke n'anya. Onye nwe anyị Chineke, onye kachasị ihe niile elu, nna nke onye nwe anyị Jizọs Kraịst, onye wezụga gị ọ dịghị ụmụ gị pụrụ ime. Anyị na-asọpụrụ gị, anyị na-akpọ isi ala gị, n'ihi na ọ dịghị onye ọzọ ma ọ bụ gị Chineke. Lee ụmụ nne anyị mma Suzana, onye ndị onwe gị kpọrọ ọbịa nsọ karịa. Anyị na-agara ha ekife na ọba aka nsọ. Anyị ma n'ihe ọ bụla ede n'ọba aka nsọ gị anaghị emebi. Gị Chineke onye kachasị ihe niile elu, gị ka anyị na-agara ha anyị na-ede ekife n'ọba. Bụrụ ha ihe n'ime ọchịchị. Ike n'ime adị ike. Onye ndu n'ebe mgbagwoju anya. Dịka ha na-apụ ụkpụrụ onye bi. Ma n'ihe niile na ndụ ha onye nwe anyị na-ebuli elu. Ka Chineke nke pụrụ ihe niile gọzie unu ma debe unu. Onye nwe anyị pụrụ ime n'ahụ unu. Chineke anyị mee unu na amara ma nye unu udo n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Praise the Lord. On behalf of our family, I am Makoto. I am Brian Ruku. Once I was raised in heaven, we are in the church. I was raised in heaven, we are in the church. My family and me, we know free in the church. Egypt and recommend so I have to do so. This is my age. I give on behalf of the family of my mom, my family and amen this church. Thank you very much. Thank you. Thank you.
choir and the guild choir. Our brother Sunday UGWUMBA. I'm now for women. Why? This simple. When you get a town, mass can't want. Ndị amobi can't want what family no hang the kata. Who give you? Second and the last stanzas.
Kano House. Are they Kano House? Kano Wanko House. Kano Wanko House. Kano Wanko House. Come, please. Now there they confess now. Now there they confess. For feud. For feud. Yeah. Yeah. Ask them to please do something. She don't have to claim that it's a grave because guys, to the member, please. This point where we can inter the remains of our sister, daughter. Lord, we consecrate this grave, setting it apart from every common use to the use of the depositing of the remains of your daughter. We are asking God, nothing else for the purpose for which this grave has been made shall find fitting in this place. In Jesus' name we pray. Amen. Lower. Please call him to lower. Please to lower. Mama Papilo gaa n'udo. Nnọrọ gaa n'udo. Enyi ụmụnne gaa n'udo. Child is wonderful. Child. It's a gentle drive home. Gentle drive home. Oh, wonderful. The last journey. Jesus said, I am the resurrection and the life.
Those who believe in me, even though they die, will live. And everyone who lives and please God Almighty to take unto himself our sister who is here departed. We therefore commit her body to the ground. Earth to earth, ashes to ashes, and dust to dust. In sure and certain hope that Christ Jesus, who had defeated the power and pangs of death, will lift the soul of our sister departed when the trumpet shall sound, and there shall be no return, and no power shall hold her back. Peace shall reign in this place. In the name of Jesus Christ our Lord. Amen. So, I will keep the aja. Tiara mama ya aja. Okay. The name of my company, Bapam's Funeral Limited, which I represent. Kano's family contacted us. Okay. Family Kano Wankwo. Bife contact Lanye, Kainyaka, Fona, Akwamozo Mamia, Gankoma. I have Bife Pataline here, all the way from Onitsha in Anambra State. Aboha na anyị n'ozu na-adị na mma. Ife dị n'ime ya bụ na anyị na-help ndị mmadụ at least ịkwanyelu their loved ones ugwu isi ya bye nke ikpeazụ. Aboha na anyị n'ozu na-adị na mma. Bụhọkwana na anyị na-ekpe ekpele ka ndị mmadụ nwụba. And ife oje bụlụ na ebe abụ na ịpụta ị na-anụ apams bụ na anyị bụ ọkaibe ife gbasara akwamozu abụghị n'inekọta ozu because anyị adịghị arụ ọnụ mortuary system. Anyị ya eme kisho na the ceremony ga-ka esi wee chi ya. Ife mee na ife anyị na-akpọ nke afọ bụ monas mana apụtala afọ dat na ọ na-emebi ife. Anyị akwụsị na nke afọ anyị adịghọzi eme ya. Ozu ọka na-emetụkwa gị n'ahụ na mmadụ nwụọ na onye a bụ onye nwụrụ anwụ nwere etu o si emetụ na ka gị na ozu agba na nnọke bụ na ife ha anya ọ dị. Ife dị n'ife gbasara ozu bụ na igwe niile ya ana n'ụzụ na-emazi mbọsị ọ ma bụ onye ọ bụ tọn ya. So ọnwụ abụghị ife ọfụ to you and me. Ijele enu ijele ani. Everybody must go down that 6 feet. So I fed the name here. Mana asị kwuo etu a dịka ihe iji mere aka ọrụ ya bụ ihe ọkwọ na-akwụta ụgwọ ozu na-akwụta ụgwọ ka m kwuo etu a. Abụghị ozu na-akwụta ụgwọ. Ozu adịghị apụta kwụọ anyị ụgwọ. Ife anyị na-emedebe bụ inyelụ ndị onye ọbụla
mmadụ nwụnarị aka for that na ọ kwanyere onye afọ nwụnarịrị egwu ikpeazụ dịka ka m si wee kwubu. Ọ dị mma. Nke ikpeazụ anyị ga-ajụ ị ga-eju ohere ekene ndị mmadụ ndị na-ene anyị tata maka enwe ndị na-echefu na anwụ anwụ enwe ndị na-echefu na anwụ anwụ igwe niile ejekọ n'ụzọ site na omume ha na-eme na enwe ihe ọbụla mmadụ na-eme dịka ga-asị na onye ahụ echefu na n'ofu ụbọchị na ọ ga-adịkọ kedu ndụmọdụ ma ọ bụ okwu ikpeazụ nwere nye ndị na-ene anyị? Okwu ikpeazụ m nwere ike ịgwa ndị mmadụ bụ ife ọbụla ị na-eme n'ụwa ga-ekwụba aka ya ọtọ because we believe that heaven is real. Na ife ọma ime n'ụwa bụ ife ya akpọje ya n'igwe, njọ ama mkpọje ya n'igwe. So imelenu imelani onye ọbụla ya anwụlila, ndị onye ọbụla nwụọ, the next thing is judgment after death. So ife ọbụla ị na-eme kwụba aka ya ọtọ, wele egwu Chukwu na-eme ya. Agwụgwọ ndụmọdụ ikpeazụ nwere ike nye Fambụ Ndụbụisi Kaine, the funeral director of APAMS Limited, Anambra State. Commander of Police, the head of Abia State is also in the house. That's what we're saying. Have the big one, KC is also part of this crowd. Hit me. Yes, each of my morning, we will take a lot. Let me officially announce the presence of Honorable Good Faith Chibuzo. All stars! All stars! Welcome to Arochukwu Road.
What the DJ is actually doing fine with us, so don't forget. Yeah. All right, 1, 2. Thank you very much. Let me recognize all the time. Forever. Abana. Asase bundanji jemono. Ozana. Wankwa wonyanye jemono. Ozana. Mama, Ndewo. Aha m bụ Ebere Ojabo Atulegwu. Abụ onye Ozitem na Abia Steeti. Anyị fọ ka na-agbagharị che na gị na Kanu bụ nwanne ka ọ bụ maka gị na eyikwuru mba anyị na-arụ ọrụ na event center nọ n'Owerri. Mụwa event manager ya na Carlos Sports Center n'Owerri, Imo State. Ọ dị mma mana gị na-ekwu ebe ata ha ọkwa oninozu mama Kanu mama akụkọ mama ka esi kwuo ma n'ụlọ ụka ya ma na mama wee ezigbo mmadụ. Mama tara afọ efu na ụmụ ya mere ọfụma. Mama mere ihe buru ibu from ihe anyị nụrụ maka ya. Even ndị nne ụfọdụ gwakwara anyị akụkọ mama. So ihe na-ahụ ebe a today, ihe niile ndị mmadụ niile fụrụ ebe a taa bịa inye Kanu na ụmụnne ya ịkwanyere ha ugwu, kwanyekwara mama ugwu ka a na-enye ya ụbọchị taa. Mana ka ya bụ mmemme si aga na-agụkọ ọfụma. Ọ dịghị izi nya ama m ka m si akọwa mana ka ị na-afụ a na-ekwu na-aga nke anyị bụ ime sure na ndị niile bịara n'oriri nri nọrọ ọfụma, onye niile obi aṅụrị, ndị a kpọrọ oku bịara, ndị ya eme entertain ndị mmadụ, everybody is here to make sure na ihe gara ọfụma. Ọ dị mma. Ewezụga ọrụ ị na-arụ Kanu, kedu maka ọ bụ ndị na-arụ ọrụ nọ n'ụdị ọnọdụ anyị nọ na-agbagharị na-eme nke a na-eme nke kedu ihe jikọtara gị na Kanu n'ụzọ pụrụ iche na ụdị etu isi foto ụdị mmadụ Kanu bụ mere iji bịawa ebe a? N'eziokwu ama m ka m esi kọwaa ya. Onye a nwere obi mmadụ. Ọhụụ like you said, ọhụụ maka ọrụ obi, o nwere ịhụnanya n'ebe mmadụ, obi ya sara mbara ma ndị gụrụ egwu, you know. Onye mee anyị ncha niile ji bịa sị na ya afụ isi emume a ihe a na-eme ebe a taa. And Chukwu emeela otu a o si na-enye anyị, ọ na-egosi anyị ịfụnanya n'ọrụ anyị na-arụ with him. Ọ ya ka anyị ji gbadata ebe a dị ka ije onwe ya si na ije Australia. Anyị wee fụ na anyị bịara ebe a taa mee ka sure na ihe gara ọfụma. Ọrụ dị ebe a, relationship and ihe abụọ na-abịa together mee fụ na ihe gara ọfụma. When you have a good relationship with the people you are working with. Carlo is a man, a special kind of person, I must tell you. And that ya mee ije fụ ndị a na-anụ afa ha ụfọdụ ndị abịanwu ha maka one thing or the other, but they made their presence known in another way. So ọwụ ihe obi aṅụrị na mụnwa so bịa ka ime fụ na ihe ndị niile kwesịrị ime emere ọfụma. Ọhaneze ndị niile bịara ebe a taa, ekene m na-ekene unu, Chukwu ya edu unu na-achị, onweghịkwa ya ma mkpọ anybody n'ije unu bịara. Oku unu si mekwa ka a esi mere unu, ka unu kpọkwa oku ndị mmadụ azụ unu. Mụ nwa Ugwumba, daalụnụ. Thank you. Mama
from today, Holy Ghost fire. And I make a new trouble. My radio FM 104.1. I to go to the timber. Only the Tina sent me. On your way, Papa, FM, my FM. When you go to timber, I got my team down to watch it. I got no see on your person. Also, I'm trying to hit on that mama. Let's go, come on. Come on, something. Felix Nduko onye mụrụ ya Mandamanda akwa onye mụrụ ya Kamjo Buhari onye mụrụ ya Ọmị nke gabudo onye ụwama All Stars Football Stars Football Stars Ọmụ Felix Nduko Aga metiegu Number 2, Ibo number 1, na Nigeria. Ibo Ibo, Ibo number 1, Ibo Adebo, Ibo number 1, Ibo Niyoto, Ibo number 1, Ibo Heading, Ibo number 1. Stanley Jaboso, when you made a diggy, you're a cheaper style, TA and a good. God bless you. MC, I just want to grab this mic. It's very honorable crowd. Thank you, madam, for plying Arrow Road. Sorry. Come forward. Thank you very much. What's it be? Because Ndi Arrow, Ndi Abia State, Nigerians, actually, I want to use this opportunity to tell you what your son, Kanumabo has been doing. Exactly. The Kanuha Foundation was established in the year 2000. The first child that passed through the night, the first child that was sponsored to England for heart surgery was the little daughter of this woman. She was operated at Cran Hospital in London. And it cost the foundation a whooping sum of £100,000. Too much money. The beauty of it is that the baby was about 3 years there and she was operated. Today, that girl is in the University of Lagos. Hallelujah!
She has come all the way for, he said, I will come from wherever, all the way from Lagos to be part of this wonderful occasion. Mommy, say something now. You are coming to the ancient land of the Arrow Kingdom from William Papilo. My greetings. You're welcome. Good afternoon, everybody. Good afternoon. I'm the mother of the first beneficiary of the Kano Heart Foundation. My daughter was operated in the year 2000 and she was about 3 years old. Right now, she's in university undergraduate in the University of Lagos. So when I got the invitation that Kano is celebrating the life of his mother, so I realized that I need to be here, at least to be grateful to the foundation and to the mother, because what you don't have, you can't give it. The mother has a good heart, that is why she could pass it to the children, and the children can do more and be beneficial to everybody. I'm very grateful to be part of this occasion. Let me hear your hallelujah for your great thunder. Hallelujah! You are welcome. Rose safety. You are welcome. So, that Let
Chineke. Papilo, Anemita Chineke. Anemita Chineke. Papilo, Anemita Chineke. Papilo, Anemita Chineke. Street up with it. What you be there? What you be there? Street up with it. Seven. When you come down I want to demonstrate the way Calvin used to struggle. I play. Shit, number 10, organ number 7, organ number 3, level 4, organ number 2. Make a Jamaica. They Papilo,
Who is in Nigeria? Give me see you two and see. What is your secret? Jesus. Public. Good luck, Jonathan. Good luck, Jonathan. Papilo Hotorogana. Manoya, make Abia State, Boro, Makagene, Alabia Maka, Esima, Podama.
ni benye bela brother. Mankwa akwala ya ogalo do ihe gabo. Do you believe that? Yes. Hello. Some people ne kuna buhaya na yacha from ashi. Ihi yere wanta. Wapo ya konge jileje. Alabe amaka. Ayeme do modoso. Oya chuku jeme moni mo bodo wane. Ekele kele no dia states. Oya chuku lene ma. Abonye chuku mozeri. Alabe state amaka. Ayeme do modoso. Amebara go bere. Ndesi ni benye bena do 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 do. Nkwa ya. Ayeme do modoso. Ana mabagi. Mukem jemba. Gani rutuku gano yemedi. Ana shoti mukem jemba. Oto kwele. Ne tiri benu. Oya chuku jemba mama mni wele wait. Ngwani samu wait. Kamu kene. Ni samu wait. Echorebe. Yes, I'm waiting. Alexi, yes, I'm waiting. I thought I'm waiting. I thought I'm waiting. I thought I'm waiting. Mukama. Sorry, I said, I'll do here, but I don't know. I got it, man. Tafu from bones of Jordana Laro. Those are choices and your character. A Jordan Job. Is it to a Jordan Job? Is your movie a Jordan Job? Is it a show a Jordan Job? Eyes, that's it. Mecha. They had to change your mind, man. Thank you. Oya chuku jemonu. Ana maroni ni lenye ya bu contract. Olori oya, rora contract. Moto mene di sichala, ebe nora chibiaro. Oye kamga mama. Chelebe bemsem, ije. Sorry, I'm over them. Sem. I don't know whatever. Papilo. Onye kam na kwa mama. Asim. Okoro ni wabon neme. Isi wabaya wabon neme. Onye kam na kwa mama. Okezi paso onye murujai. Felizi wandu onye murujai. Okezi paso onye murujai. Wabon neme onye murujai. Asim onye murujai. Sorry. Papi
Papilo monye monye Alex Ochi onye monye Asi monye monye Asi monye monye Asi monye monye Ihe dị mma ka nke mere nne Ezete onye ọga adịrị mma oyoyo Ihe dị mma ka mụ nke mere nne Ezete onye ọga adịrị mma oyoyo Ihe dị mma ka nke mere nne Ezete onye ọga adịrị mma oyoyo Chido Hey, mmiri dọrọ chido Kụrụ mmiri dọrọ chido Mmiri dọrọ chido Kụrụ mmiri dọrọ chido Jei, mmiri dọrọ chido Nasa Sambinire Nasa, you are welcome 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 You're gonna make my little money Put a million dollar Tito Hey, million dollar Tito Million dollar Tito Tito one time Million dollar Tito And my God is come Holy And your God is come Holy I make you until you got it You're gonna have a December Kuriana, brother You're so silly, darling I said it No say Kuriana, no say money in machine Reduce the kick. I say no, why yo? Come on, Adam, I go see what dance. Have you the master on the way? Ice. Hey, man, kill my cousin. Thank you very much. That's why I think about it. You get my role, my command. One kind of people. They don't know about your Benjamin and Mammy. Come on, come on. Oh, yeah. You get this banker. After money, then you're back with Dory. Or tell again. How you better lose on that? Come on, everybody love what you better come out against everything you better read the whole proper wood of them. Everybody, I'm
My group, can we give them a round of applause? Because very beautiful outing. And Dr. Alex is about leaving the environment. Dr. Alex is leaving. otu ihe anyị hụrụ mgbe anyị gara ya bụ Arochukwu bụ na ụzọ eji aga Arochukwu ọ jọgburu deresi gbuo nkakwụ nwe na-asị kedu ihe ndị Arochukwu mere ndị Abia steeti nke bụ na ọ dịghị ụzọ ọbụla esi aga Arochukwu mgbe anyị pere mpe ka a na-asị anyị na ọ dịghị ụzọ esiri gawa Ọnịsha dị nso nke a na ugbu a ihe a na-ekwuzi bụ na ọ dịghịkwa ụzọ esi gawa Arọ dị mfe maka na ebe ọbụla ị nọ ịgbagide n'ụgbọala ajọ ụzọ wee sị kedu ihe ndị a mere ndị Abia steeti kedu ihe ha mere ndị Igbo anyị biko ka elota ha maka na ụzọ ha adịghị mma ya bụ ihe jọgburu dere masị gbuo nkakwụ Igbo daalụnụ.